Gọọmenti Anambra steeti ga-eguzobe iwu ga-eme ka ezinụlọ ọbụla nọ na steeti a sonye nke ọma n'ihe gbasatara ichekwaba gburugburu anyị iji wee fụ na emezuru ya bụ Anambra ga-adị ọcha na-acha akwụkwọ ndụ ma dị mma obibi. Gọvanọ Chekwaba Soludo mere ka amata nke a n'oge nzukọ ụlọ ọgbakọ ezumezu n'ihe gbasatara idobe gburugburu anyị ka ọ kwụdosie ike bụ nke nwere n'ogige ọkammụta dọrọ akọnyere Women Development Center dị n'Ọka iji wee merube ụbọchị World Earth Day nke afọ 2023. Onye ọrụ anyị bụ Chukwuemeka Modelem wetara akụkọ a n'uju. Soludo nke onye na-esote ya nọchitere anya ya bụ dọkịta Onyekachukwu Ibezim kọwara na ihe gbasara ichekwaba gburugburu Anambra steeti bụ ọrụ dịrị mmadụ niile ma yọọ onye ọbụla ha bi na Anambra steeti ka onye aka n'ichekwaba steeti a site n'ile edebe gburugburu ebe niile obi ọcha ma zere ihe niile na-akpata mbuze na steeti a. Ọ gara n'ihu wee mee ka amata na ọchịchị ya tinyesiri obi ike n'ihe gbasara ọnọdụ ọjọọ mbuze debere steeti a ma na-agbakwazi mbọ iji benata ya na ịhụkwazi na steeti a na-adị ọcha mgbe niile. Ọ bụ nke a mere ha jiri kpochasịa ọwa mmiri niile dị na Okpoko na mpaghara niile dịkwazi na steeti a. N'aka nke ya, kọmishọna na-ahụ maka gburugburu steeti a bụ Maazị Felix Odimegwu kọwara na ya bụ mmemme bụ nke ga-agbado ụkwụ n'ịchọpụta ihe na-akpata mbuze ya nakwazi ụzọ a ga-eji kwụsị ha ka ebumnobi Gọvanọ Chekwaba Soludo nwere maka steeti a iji hụ na ọ bụ steeti kacha adị ọcha n'ala anyị bụ Naịjirịa bịa na mmezu. N'okwu nke ya, onye nyere nkụzi n'ihe gbasara ichekwaba gburugburu anyị ya nakwazi ịhụ na Anambra na-adị ọcha mgbe niile kpọkuru gọọmenti steeti a ka ha kepụta ọtụtụ ndị mmadụ ndị ga na-ekpopụta ahịhịa ebe ha kwuru ka a na-ekpoga ya nakwazi ị na-akwụ ndị na-ekpopụta ya ụgwọ n'ihi na nke a ga-eme ha ka ha gharazie ị na-edebe ahịhịa ebe ọbụla ọ masịrị ha. N'aka nke ya, onye nyere nkụzi n'ihe gbasara mbize ihe na-akpata ya nakwazi ụzọ a ga-esi kwụsị ya bụ ọkammụta Liomoghalụ mere ka amata na ihe gbasara enweghị ezigbo amụma gbasara ala, ịgba ahịhịa ọkụ, igbutu osisi na-akụnyeghị osisi ọzọ n'ebe esi gbupụ ya na ihe ndị ọzọ bụ ihe ndị na-akpata mbuze na ala anyị bụ Anambra steeti. N'aka nke ya, ọkammụta Peter Nnabude onye nyekwara nkụzi n'ihe gbasara deforestation na mkpamkpa ọ na-akpa na steeti a mere ka amata na o mebichala ọtụtụ ala bara steeti a uru ma yọọ ndị mmadụ ka ha kwụsị ị na-egbutu osisi agara na-akụnyeghị ọzọ ebe ha si gbupụ ya ma kpọkuokwazi ndị mmadụ ka ha na-akụ osisi ebe ọ dị ka mbuze ọ na-achọ ime. N'okwu nke ya, Maazị Nonso Agbo onye kwuru okwu n'ihe gbasara ụzọ ndị mmadụ ga-esikwazinye gọọmenti aka iji chekwaba steeti a n'aka mbuze mere ka amata na onye ọbụla ga-etinye aka n'ọrụ idebe steeti a ọcha ka o wee kwuo omume ya nakwazi gọọmenti itinye iwu ga-eme ka amụma niile ha nwere gbasara gburugburu steeti a ka ọ bịa na mmezu. Anọkwazi na ya bụ mmemme mee ihe gbasara mkparịta ụka ebe Maazị Ibrahim Odumboni onye ji ọkwa Lagos State Waste Management Authority toro mbọ gọọmenti steeti a na-agba gbasara inye mbuze ọsọ ụkwụ eru ala na steeti a ya nakwazi ịhụ na steeti a na-adị ọcha mgbe niile ma mee ka amata na ha na gọọmenti steeti a jikọrọ aka ọnụ wee na-arụ ọrụ iji hụ na steeti a ga-adị ọcha dịka gọọmenti siri chọọ. Site n'Ọka, abụ m Chukwuemeka Modelem.